gị bụ onye ọma na-esonyere anyị na Amaokwe TV. Anyị na-asị abara gị ebe ọ bụla isi esonyere anyị ị na-anya ebe anyị nọ bụ na nke Chief Dr. Emeka Ude bụ nnukwu mmadụ eze Omogo 1 n'Eke ọbịa ha ihe anyị na-egosi bụ ka ya bụ mmemme si aga na ha akwado ka agbadawazie n'obodo Amankwọ mana eze Omogo na-ehost ndị mmadụ ebe a onye mere ebe niile ji wee ju eju anyị na-anya fụkwa na enwe ndị ka na-abata ka a na-apụ ka a na-abata anyị na-asị unu daalụ maka isonyere anyị ya bụ mmemme bụ nnukwu mmemme ị na-abata gwa anyị ebe isi esonyere gwa ya ebe ị nọ na-eshekwe vidiyo ka ọ na-aga viral ka ndị ọzọ na-afịa ihe a na-eme ebe a ị gbara ọsọ jee na YouTube anyị klikie subscribe search Amaokwe Community TV klikie subscribe maka ebe a ka anyị ga-eme most of our live broadcast very soon ịma na Facebook na-enyewezi anyị nsogbu kịta so anyị ga-eje na that place onwe onye eke ịma egwu anyị gbara ọsọ jee na Amaokwe Community TV YouTube channel ya klikie subscribe klikie notification button ka ọ na-enweta notification ihe na-eme nri ka a na-eri ebe a ihe ka a na-eme since ebupụtewe gị ịgba ka e buru ịgba jewezie n'obodo Amankwọ ebe a na-akwadozi ịga mana ihe dị oke mkpa bụ unu egwu anyị ebe Nshi esonyere anyị gwa ya ebe unu nọ ọ dị oke mkpa unu ga-afụ ihe edere ya people without the knowledge of their past history origin and culture is like without roots Janse 001 onye bụ Chief Dr. Emeka Ude ngafọ ọzọ Jọma mere ọzọ Uche Alọ ndị dị iche iche karịa Wait for who? Put the thing inside it. Let's go. All these children carry on there. Unu ga-afụ lọlọ dị sharp. We are here live and direct. Igwa Nshi is happening. Chief Dr. Emeka Ude. You can see Buka Entertainment is here. That's very good. That's very good. That's very good. That's very good. Very good. Very good. Ka anyị na-apụ anyị na-ejezi obodo Amankwọ so ị na-enweta vidiyo na-eshe na-agwa onye ọbụla ha bataba live especially daalụ maka isonyere anyị ndewo.